ọkwa na ije ụwa biko enwere ajụjụ m chọrọ ịjụ ka ihe kpatara o ji abụ onye mee vidio asị na akwụọ ya ụgwọ, onye mee vidio asị na ọ nọ na gangi ndị a. Anyị chere niile bụ ụmụnne, enwere omume anyị na-eme adịrọ mma ka o mebe ya ahụ. Anyị na-ahapụ isi aka je gbawa ọrị m, ọ ka anyị si asụ ya na be anyị, ịhapụrụ isi aka je gbawa nke obere. Enwere ihe kpatara ede ji bee nwee, ka a chọpụtara ihe ha kpatara ede ji bee nwee. Enwere kpatara mmiri ji baa n'opi ụgbọghịrị ọfụchi na mụnwa amaghọ, ụfọdụ nwere ike mmarụ na ihe na-ekwu ihe gbasara Ogechi na Jpac ka m na-ekwu. Ogechi njaka na Jpac na enwere vidio Ogechi mee si na Jpac si na papia rape ya na papia bụrụ ya ọnụ. I am not there. My question now, Jpac enwere mgbe i kwuru na papa Ogechi rape ya na papa Ogechi bụrụ ya ọnụ? Maka na good morning tota, how are you? Now my sister Ogechi njaka enwekwe nke ime sikwa na Jpac si na our brother na Igbo achọghị m ikpọ ya because it's a disrespect and a disgrace to us by nwanne anyị kanụ na akpati na Igbo a na-ekwu maka ọ na the young man dị ndụ a na-ekwu ya ọ bịa sara ọnụ ya maka enwere anwụ anya hazara nwa ọnụ ya enweghị ikpọ nwa afa wụ Chinedu Nwadike. Biko Jpac o kwuru ihe dị ụta ibe ji na-ajụ ajụjụ a because I am not there. Amụrụ mbụ ihe niile abido kama na this thing na legacy to many people from here, oliga to many, oliga on spread is more and more na ekotezi many people. Now another one where buru, I am not here to stand for anybody. I am not standing for Ogechi njaka, rather I'm standing for Jpac. And when sometimes somebody get drop video, if you ever comment ya something, if you ever onye insult, it is onye insult, onye reply abaziegi, opute your picture reply abaziegi. Asizie na onye talk too much, do I report too much? Man go be na video, but reply by their rubbish. Do you understand? Now for this thing to stop, let's ask Jpac, my brother. And when I'm based no getting Jack and papia rape and papia burion. That's his question. Oh. That is what I heard from her. Na video. She no call me, I no call her. Jpac no call me, I no call Jpac. Yeah, him for the video and since Oji made that video, and what maybe about that video I see a poor me head no allegation gave na that particular one. Do you understand? So as a natural among can do okay, no, ewa more nobody. It is totally wrong. Some people are even enjoying this saga. Yeah, bro, saga. Yeah, saga. Some people are even enjoying these dirty works. Many people amazing enjoy. Neche mboya ga-ekwu Ogechi njaka kwuo ajita aga Jpac kwuo ajita aga Ogechi njaka just were just were na-eme ihe amụ were na-eme ihe egwuregwu were na-achọ ka amụrụ ga-emeri. That remind me Jpac enwere video meburu Ejike Mbaka imechi ihe ọya imerụ onye obodo video emechi ihe onye obodo imerụ Chikala video imechi ihe Chikala. Then eke hit imere video imechakwa were indirect you say eke hit ga be wedding. It means they your gear ya ndị mma iyogo ma mmụ ndozi iyogo nwesi ka njọ so pụta ndị niile na-emere video na-agbacha won aka ha dị church na nwere ihe ame ọ pụta aka ha dị church ndị niile yoro biko does it mean na ihe niile ikwu about them ha emeghe ya maka na ọ wụ na aka ha ọ wụ na ihe niile ikwu na ha ame na ha mere ya enwe need na ihe ji yoba ha. So it means that na aka ha dị chọcha. That is my own view, my own point of view. I am not trying to condemn you, and I will never condemn you. I don't have right to condemn any human being. I have only right to tell you. Do you understand? So my question remains, Jpac, and when I'm busy now, Papa Ogechi rape and Papa Ogechi burion, and when I'm busy with such thing, then another question goes to my sister Ogechi njaka. And when Jpac puru that na
ejigbo nwa nne efe concerning our brother, our lost big brother, Senator and Chinedu. May they also rest in perfect peace. And when such thing, Jpac kwuru ya. Unu makwa na good morning Tota, how are you? Ọkwa na ịkpọ nwata nwaanyị akwụna ọkpọ go onye ohi, ịkpọ nwata nwoke onye ohi ọkpọ ga akwụna. Ọnụ adagakwa ebe ọnụ gbara aka. Achọkwa na idozi ihe dozi bido n'isi dozie okwu a. Enwere onye nna akwụnyere achọ idozi okwu a si bido n'isi. Si gịnị kpatara eji eti onye a ihe? Enwere ihe kpatara eji tie onye a ihe. Nna onye tiri ihe ọ dịghọ mma mana bife taba onye ahụ tiri mmadụ ihe bife taa ya ụta bife blame ya. Jugoro onye ahụ tiri ihe ọ gịnị ka ị mere eji tie gị ihe? That is number one question. That's the reason why some people ji anwụ today. Mmadụ ga-abata like this. Mmadụ ga-abata ụta mmadụ ga-abata nwunye ya si ya honey onye nke ame the man agha ajụ post the man tipụ ọsọ jewe ọgụ asịkwa na ojosi agbụgbụrụ ọgụ bụ ọnwụ. Jugoro first ọ gịnị mere eji tie gị ihe a? Ọ sị gị na ihe na-eme ịtagodi ya ụta ịmara ihe ịmana adịghị mma ịtachazie ya ụta iwetatazi onye tiri mmadụ ihe ụta. Nna ike akwado iti ya ihe a ị kakwara ịbịa kpesara m. Anyị kwado eziokwu ka anyị kwuo eziokwu. Eziokwu na-ekwu ebe ahụ Jpac sagodo bụ ihe njọ gị ikwuru okwu dị ụta against Ogechi Njaka. Yes or no? Ikwuzie ya na Ogechi Njaka ajụzie ego Jpac kwuru ihe dị ụta. Amara ebe mmiri si ba n'opi ụgbọghọrị. We are all siblings. We are all brothers and sisters. Let all this thing stop. Onye chọkwa na misunderstand this video, you are free to misunderstand it. I rest my case here. Thank you and God bless you.